na-esonye anyị ugbu a anyị agbanwebekwa kapụkwa na Isimbido Television ka ịka nọ ya bụkwa ma onwe mbụ Maazị Ejom Ikechukwu Samuel ya bụ ka jidakpo ofe megị n'ofe Usain Bolt ka gịnị ya ka nọkwa n'ọgbọ ya bụ akụkọ nzi akụkọ na owe ka o si adị mana ọ nwụ na ịchọrọ ịmata ya n'uju mana akụkọ ndị a ka o si aga n'uju echefula isonye anyị na webụsaịtị anyị dị na www.isimbido.tv ma ọ ga na Facebook, Twitter makwa Instagram na @isimbidotv. Chọkwara isoro anyị na YouTube gị ga na youtube.com/isimbidotv ebe a nke ị ga-enweta anyị ihe niile na-aga ọfụma. Ewere akụkọ ọzọ m chọrọ ịkụrụ gbasara Ani Idibia ekwuola okwu maka ịma o were ihe nọ na ndụ a onye ọbụla na-achọ ịza aha nke ya ịza aha nwaanyị lugo n'ụdị ọ na-achọ ịza aha nke ọ na-achọ ka o mee ihe asị n'ọwụ di ya ma ọ gịnị ya nwa ada na-ekwu okwu gbasara ndị mmadụ na-akpọ ya Ani Idibia ebe ọbụla ọ gara asị nwunye Two-Face ọ sị mba na ọ chọọ ya na ọ chọrọ ka ebe ọbụla ọ gara akpọ ya gịnị Ani akpọkwana ya aha ya na ọwụ ebe ọbụla gazi awike achọ ịkpọbata ya na ihe mmemme asị anyị na-anabata nụ n'isi oche nwunye Two-Face mba ma ọ chọrọ ka achịrị ịnabata ya akpọkwana ya gịnị Ani akpọ ya aha ya nwa ada ekwuola okwu na ọ gbalịsiela mbọ ike ịhụ na o promoturu brand ya na ime ejije ma ọzụmahịa ma ihe ndị ọzọ dị iche iche ọ na-eme mana ọ na-ewute ya na mgbe ọbụla a chọrọ ikpe ya aha akpọ ya gịnị nwunye Two-Face ya were mana o nweghị ihe ọ ga-eme maka ya ụfọdụ asịla na enweghị ihe ọ ga-eme maka ya na Tubaba ahụ onye ama ama ọfụma o kpuchiela ọ dị ụfọdụ nsịkwa na meweziga ya bụ Tubaba aha Tubaba ahụ na agaghị ama onye ọ bụ ya wike ukwu eziokwu wike ọ ga-awụ eziokwu ya wuru ka o si dị ịma ọnwa ole na ole gara aga ka anyị natara ozi gbasara otu onye na-eme ihe ejije na-eme ihe ejije na-atọ ọchị a na-akpọ Baba Sue ka a natara ozi na obi ike na ọ lakwuru onye nwaanyị dịka o si dị ya nwụ Baba Sue anwụbekwa kama na ọ gara ụlọ ọgwụ iji nata tritment ka ime gịnị elegharịta ahụ ya anya agwụkwọ ya bụ ọrịa ka ọ lọtara ka o si na Amerịka lọta ka ọ na-ekwu na gịnị na onwe ihe dịka gịnị ọnwụ na-echere ịmata ihe m na-ekwu iwike soro ya na Ghana Instagram page ya bụ Baba Sue ebe a ka ị ga-amata n'uju ihe o kwuru gbasara ndị na-akọ asịrị gbasara ọnwụ ya wuru ka o si dị ebe a ka anyị ga-apịacha ya n'ụbọchị taa na oge aṅụrị na Isimbido Television ya ebe ihe niile na-eme ọ bụrụ na ị chọrọ isoro anyị echefukwala dịka m si kwuo gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv ma ọ gị gaa na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv dịka o si wee dị ewuru ha anụ onye na-eme ihe ejije ma na kọpụta egwu echefukwala ibute ya na Isimbido Television maka na anyị ga-enyere gị aka rere gị ya bụ ahịa ya gaa ọfụma ndị ama ama dị iche iche ndị obodo anyị ndị na-anụ asụsụ anyị a na-asị ka ha gbalịsi ike ịhụ na gị na ha wetụrụ obi umeala na ha na-eme maka na nkwụ na-aga vambam anya na-ele warawara na megịnị na ahụ ya